Ndewonu, onye ka nkene, onye na-akụ, onye na-abata, onye na-enyo, omogumego mma taa. Ebe ị na-anụ olu a bụ na Nesana TV dị na YouTube. Ebe anyị na-ewetara gị ihe ọmụmụ dị iche iche n'asụsụ Igbo na asụsụ Bekee. Biko were anya gị gbaa nkiri na Nesana TV. Nke a bụ traffic light akụziri n'asụsụ Igbo. Nke a bụkwa traffic light akụziri n'asụsụ Bekee. Nke a bụ okwu na ntụgharị n'asụsụ Bekee. Nke a bụkwa okwu na ntụgharị n'asụsụ Igbo. Biko were anya gị chere ya. Echefukwala ipinyere anyị aka na Nesana TV dị na YouTube. Ndewo, ọ ga-adịrị Igbo na mma. Igbo gazie, Igbo ga-adịrịrị. Ndewo, ka ọ dịrị gị mma. Hi!